Ọ Ebonyi Steeti ka anyị nọ ịgba nkwụ wedding m 2023. Tata bụkwa birthday m. Ofe ife ka anyị na-eme tata, anyị na-enwe aṅụrị, anyị na-eche ka ndị be anyị ka anyị bịa ka anyị zuo, ka anyị gbaa ife dị mma. Ofu mgba ka anyị ga-agba, ada agbazi nke ọzọ. So ife anyị na-eme kịta, ife anyị na-eme tata, anyị ga-echeta, anyị ga-echeta ọfụma. Ọ ga-adị n'obi anyị. Otu a ka ọ dị na nne na ụmụnne, ụmụnne m. Asịrị m phone. Ọ na-eme recording. Ozi abịa. Okay, anyị kwụsịrị ime recording. Ị ga-eji ife a ike anyị record. Ọ na-eche snap. Ee.